Ụmụ nwaanyị karịrị 400 n'ọnụọgụ anatago enyemaka dịka otu omelọra bụkwa onye hibere otu Chief Emeka Agba Foundation mere mmemme ọgbafọ 46 a na-akpụ kansụl Orumba North nkesa ihe oriri da puku naira ahụ ekesara bụ ịgbaso nkwenye nwa amadi a nwere na akụluo ụlọ amara onye kpatara ya. Ọ dị n'aka nwa Olisa ga-akọtọpụrụ gị akụkọ anụnwa n'uju. Chief Emeka Agba Foundation bụ nke a maara nke ọma ọtụtụ arọ gara aga n'iji ihe gbasara akụnụba ya wee kwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ ma wee bụkwa nke bụ ngọzi nyere ndị obodo Akpu. Ya bụ otu nnọrọ onwe bụ nke na-ama mama dị iche iche iji wee kwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ ma nye aka gboo ọtụtụ nsogbu nke nwere n'obodo ahụ. Dịka o mere ka anyị mata, ya bụ ikesa ife bụ nke sitere n'afọ ọma ya na obi ọma ya bụ iji wee kelee Chineke maka ichekwa ya na idewe ya na ncheta ọmụmụ ya nke arọ a. Mgbe ọ na-akọwa maka mkpalite nke o nwere maka ikesa ihe dịka nke sitere na Baịbụl ebe ekere achịcha, o kwupụtara njikere ya bụ otu ha dị ịfụ na enyere ndị mmadụ nkwado kwesịrị ekwesị ma nyekwara ndị ụwa na-atụ n'ọnụ aka iji wee mee ka ha bụrụ mmadụ. Ya bụ onye ji ego achụnta ego na Lagos gara n'iru wee kọwaa otu o si malite ndụ ya ma kwupụtakwa na ya bụ ndụ bụ nke ọ malitere n'ime ime obodo ebe ọ kọwakwara ọnọdụ etu o si wee too dịka ndị nọ n'ọkara bụ onye na-achụnta ego na Lagos gara n'iru wee kwupụtakwa otu o si wee bie ndụ ya site n'ime ime obodo ma kọwakwa ezinụlọ ha dịka nke a maara nke ọma na bụrụkwa ndị nwere mmasị inyere mmadụ aka. Ọ kwupụtakwara njikere ọ dị inye ndị mmadụ ezi nkwado. Na okwu ha gwara ABS, ụfọdụ ụmụ nwaanyị bụ ndị ritere elele na ya bụ ihe nkesa bụ nke gụnyere Evangelist Deborah Ibenta, Oriakụ Angela Okeke nakwa Oriakụ Bageli Okeke gara n'iru wee ṅụrịala nwa amadi a ma kwupụtakwa na n'ezie na nwa amadi a abụrụgo nke dere aha ya nke ga-adịgide n'ọkpụtọrọkpụ n'ihe gbasara akụkọ nke ya bụ obodo. Ha gara n'iru wee kpere Chineke ma gọọrọ ya ọfọ ọganiru. A na-eme ihe ahụ nwa ga-aba ufuma onye na-eme ihe a anyị kelere Chukwu na ọ na-enye anyị ma o weta Chukwu nye ya mmaji kpụrụ mmaji n'aha Jizọs Kraịst. Eziokwu n'isi ụtụtụ a mgbe a kụrụ ekwe na achọrọ ụmụ nwaanyị niile anyị were ọṅụ ọ ya mere anyị jiri gbasaa ụka bịa sị ka anyị hụ ihe di anyị na-akpọrọ anyị abịakwala na anyị ahụ na we are happy. Site na Akpu, nwa Olisa, akụkọ ABS.